enwere ofe nro dị iche iche ya na jamas n'ụtụtụ tata n'ụlọ ụka dị iche iche enwere n'Awka ya na gba gburugburu imerube mmalite oge Lent nke ejikwazi Wednesday ntụ wee mara. Chinelo Onwuzulike ga-akọtọba akụkọ a. Mgbe ọ na-ekwu okwuchukwu na ụlọụka St. Peter's Anglican Church Amawbia ka onye Archdeacon Amawbia Archdeaconry ma bụrụkwazi ụkọchukwu nke ya bụ n'ụka bụ Venerable Jackson Onyekabuti siri na oge anọ ugbu a n'oge ndị ụka ga-enye ndị mmadụ ohere ka ha wee tinyụọ mmụọ nke ibi ndụ anụ arụ ma wepụ aka n'ihe gbasara njọ ma chọkwazịa iru Chineke. N'otu aka ahụ na St. Joseph's Parish Amawbia ka Reverend Father Malaki Mmadụ Ewese kwupụtara na ndị na-eso ụzọ Kraịst ga-esitezi na mgbe dịka mgba makụọ obubu ọnụ na ikpe ekpere inyere ndị mmadụ aka na ịhụ na ha na-akwalite ọnọdụ ndị ụwa na-atụ n'ọnụ si ma nke kachasị nke bụ ịgbara ihe gbasara njọ ọsọ ka ha wee dị asọ dịka Kristi onye ha na-efe. Edokwere ndị mmadụ ntụ n'egedege iru ebe oriri nsọ bụzi ihe pụtara ihe na ya bụ ụka emerubere maka ụka ntụ. Abụ m Chinelo Onwuzulike maka akụkọ ụwa ABS.